Akawago gbasatara mkpa ọ dị ikepụta ezigbote gburugburu dị mma maka nkụzi na ọmụmụ ihe bụ ọkpọkọpe bụ nke ga-ekepụta ohere ebe a ga-anọ wee kụziere ụmụaka ihe n'ezi akparamagwa nakwa mmụta. Pro-Chancellor Legacy University Okija bụ ọkammụta Leonard Nkammemme mere ka mmata nke a n'ebe ya bụ Mahadum nọ wee nabata ndị ọfụ n'oge agba nke asaa nke eji wee nabata ndị batara ọfụ na ya bụ ụlọ mmụta. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obilere gara ya bụ mmemme maka ọrụ anyị akụkọ a n'uju. Ihe karịrị mmadụ 250 bụ ndị anabatara ọhụrụ na ya bụ Legacy University nke dị n'Okija ka ọ na-agwazi ndị ahụ anabatara ọhụụ, ndị nne na nna, ndị enyi nke ya bụ ụlọ akwụkwọ ka ọkammụta Nkammemme kọwara otu ya bụ ụlọ akwụkwọ siri wee bido kemgbe afọ 2017 wee kọwapụtakwazịa otu ha si wee na-eme n'ịzụlite ụmụntakịrị ga-abara ya bụ ụlọ akwụkwọ uru baara obodo na ndị nne na nna ha, ma kwukwazịa na ndị wubere ya bụ ụlọ akwụkwọ apụtaghị ka ha chọọ nke onwe ha kama ka ha nye onye ọbụla ohere ịgụ akwụkwọ. Ọ dụziri ndị nne na nna ka ha rute ụmụ ha na ya bụ Mahadum nke ọ kọwara na ụgwọ akwụkwọ ha pere mpe na ndị isi ya bụ ụlọ akwụkwọ na-agba mbọ ịzụpụta ụmụaka na agụmakwụkwọ na ime ezigbo omume. N'ozi ekele ya ka onye ji ọkwa Vice Chancellor nke ya bụ ụlọ akwụkwọ bụ ọkammụta Ezekiel Iheoma, onye kọwara ya bụ ụlọ akwụkwọ ka ihe ewubere ka ọnọdụ ọkpụtọrọkpụ na enyemaka nke mmadụ, kọwara na ịgụ akwụkwọ bụ ihe ndị nọrọ onwe ha na ndị igwe mmadụ kwesịrị itinye aka ka e wee hụ na ọ na-aga n'ihu, ma kpọọ oku ka nne na nna na ndị isi ụlọ akwụkwọ ahụ jikọọ aka ọnụ iji nweta ihe bụ ebumnobi ha. N'okwu ha dịgasị iche iche ka ụfọdụ ndị nne na nna na ndị enyi nke ya bụ ụlọ akwụkwọ ndị gụnyere Chief Ignatius Nnubia na Oriakụ Obageli Odogwu, onye ụlọ ọrụ ABS nke nwa ya so na otu ụmụ akwụkwọ ndị anabatara na ya bụ ụlọ akwụkwọ, kọwara na aha ya bụ ụlọ akwụkwọ akọwala ihe niile otu ọ kwesịrị ma dozie ụmụ akwụkwọ ahụ niile anabatara ọhụụ ka ha bụrụ ndị ga na-agụ akwụkwọ ha nke ọma ma hapụ akparamagwa ọbụla nwere ike imebi ọdịnihu ha. Onye ji ọkwa dịka Dean Students Affairs nke ya bụ ụlọ akwụkwọ bụ Oriakụ Chinyere Ibe ka ọ na-egosipụta ụmụ akwụkwọ ga-agụ akwụkwọ na 2021-2022 academic year, kọwara na ya bụ ụlọ akwụkwọ anaghị anabata ezumohi maọbụ akparamagwa ọjọọ ndị ọzọ dịgasị iche iche na mbụri n'okwuchukwu n'ụka akara ka e wee bido ya bụ mmemme. Ka Reverend Father Basil Ụmụnna bụkwa onye ji ọkwa Acting Registrar na ya bụ ụlọ akwụkwọ kọwara na ụlọ akwụkwọ ahụ na-akwalite udo, ịdị n'otu na ịhụnanya, ebe ụmụntakịrị ahụ bụ ndị a na-akụziri otu ha ga-esi na-eme omume na otu ha ga-esi wee na-emekọrịta n'ime onwe ha. Onye Vice Chancellor ahụ bụ ọkammụta Iheoma doziri ụmụntakịrị ahụ anabatara ọhụụ n'iyi ndị anabatara ọhụrụ, anọkwazi n'oge ahụ wee waa achịcha oyibo, mee ejije ma gbakwa egwu ọdịnala. Site na Legacy University Okija, abụ m Ngozi Obilere.